ezi anyị mekene m gị wee na-asị ka nke ị na-eme dị mma gaziere gị. Kedu ka eke si anyanwụ ejimaka na mere ọfụma ebe ahụ ị nọ? Ndewo, ọ bụ n'Esimbido TV ka anyị si erute gị. Aha m wee bụrụ Emilia Onyinyechi Nwankwo. Kpọọ m Adaọlaedo, obi abụrụ m so aṅụrị. Ị na-alụ di, ị na-alụ nwaanyị, ị nọ na ma ị na-eme ọyị nke ndị nwa bekee kpọrọ relationship. Gee m ntị taa maka na ọ bụ gị ka anyị ji wee pụta iro. Anyị pụtara ịjụ ndị mmadụ ha nwere inye ndị nọ na alụmdi na nwunye maọbụ ndị na-eme ọyị, ndị na-akwado ịlụ alụmdi na nwunye. Soro m n'azụ dịka anyị ga-ama ihe ha ga-ekwu. Nye na-akwa ndị kwenyere na ihe bụ na mmadụ nwere ike ịfụ mmadụ otu ugboro wee hụ ya n'anya, nke nwa bekee kpọrọ love at first sight. Do you believe? Ngwa so m n'azụ dịka anyị ga-abanye n'ime obodo ka mere ndị mmadụ nwere ike ikwu maka nke a. Anyị apụọ. Ọ dị mma, kedu ndụmọdụ kachasị mkpa ị nwere ike inye ndị nọ na alụmdi na nwunye maọbụ na relationship? Ndụmọdụ nwere ike inye ndị lụgoro alụ akwa ya, nwoke lụgoro alụ ọ nwaanyị lụgoro alụ, wụdachi ka nwoke kofese nwunye anụ nwaanyị kofese di ya. N'oleti nọ n'ime wụdachi na ọ bụrụ na ị chọrọ ime ha gị na nwaanyị biro, enwere ike ị ga-eji so nwaanyị, ị ga-esoro nwaanyị ihe ndị oyibo kpọrọ love, ịfụnanya. Ọ bụrụ na ị nwere love were love ahụ so nwunye gị ga-ekweta ka ime ya, nwaanyị niile ga-ekweta ka ime ya. But mụ mbasị ịfụnanya ahụ akpọrọ love na English, ka m kwee na English kpọrọ ya compassion, kpọkwa ya sympathy, kpọkwa ya kindness, kpọkwa ya forgiveness, kpọkwa ya tolerance. Then ọ bụrụ na iwu nwoke gị buru ya n'obi na-aga like that, ọ ga-aka gị mma. Isoro nwaanyị ga-ekweta ihe nọ na ya. Ya bụ na nchịkọta okwu gị na ndụmọdụ ị na-enye ndị nugoro maọbụ ndị nọ na relationship bụ ha ka ha mee gịnị? Ka ha love nwunye ha. Relationship na marriage kwa is all about tolerance and acceptance. You need to make the person accept with every of the person's faults. You need to make the person accept. Man and they got tolerate before now about into marriage, because marriage you can do many things. Marriage they know like in that agbapu. How we can say I'm number you buy ya koto without God. So if you kill one na I'm a room this girl ala. My real she was doing fine beginning ya date ga. But soon got into marriage. Got top is here ya zoro awu ihe no n'ime di akpa. All those things without go share. So I am saying marriage or relationship all about tolerance and acceptance. You need to accept this person. Ndụmọdụ nwere inye ndị nọ na di na nwunye, ndị ụmụ nwanyị dị na di bụ biko nụ were ndidi soro di. N'ala Igbo di bụ ndidi, ma isoro ụmụ nwoke otu ha dị imebie ihe. N'alụmdi na nwunye biko onye ọbụla jide obi ya aka. Obi ọkụ adịka njọ, obi ọkụ adịghị mma na di na nwunye. Onye nke nwoke biko nwaanyị a ọ kpasuo gị iwe na ọ na-ekwu ekwurekwu jiri nwayọọ pụọ. Enwekwala ọnwụnwa ga-eru gị na nka ga-eweli aka tie nwaanyị ihe. N'ala Igbo ụmụ nwoke na-agba mbọ. Ọ wezekwu na ụbọchị taa adịghịzị ma ọ wụzikwa n'ofu aka, nwaanyị tinye aka, nwoke tinye aka. Biko onye fanyakwala okwu n'aka chere mgbe di weta ọ dị ya mma. Na-abịa ndị na-eme ọyị, aghọta m ụdị ọyị a na-ekwu, mana ọyị mụnwa na-ekwu na bụ ndị na-akwado onwe ha maka ọlụ di na nwunye. Onye ọbụla na-achọ ịmata ma iji ọyị ajekwa eje. Ife m na-agwa ha bụ ndị nwaanyị biko anya ruo oge ala. Ihe anyị na-anụzi kịta bụ ụgbọala ole ka o nwee, flat ole ka o bi na mba. Ụbọchị ajọka kịta na ya bụ nazi na ihe ụmụaka na-ekwu kịta bụ ịfụkwa nwoke ahụ otoka ọmaka adaele mma nwoke n'afịa. Ọ bụrụ na gị na nwoke a na-agakọ ka iji wee mara ma ije ọya eje biko ya mara ụdị mmadụ ihe ọ bụ, ma rụọ ọrụ ọ na-arụ, ọ na-ebute ego, ọ na-azụ nke na dịkwa ya dokwega na ọrụ ọ na-arụ bụ ọrụ ọma, maka ọka njọ tomorrow ọ yerutekwe gị. M ga-asị
ihe a wụ ugwu nkwanye ịghọtala ma alụmdi di na nwunye na mebi enyi na enyi o dipendiri oto ha shiri bido ya ịghọtala because mụnwa na my own opinion na ndụmọdụ nke m mụnwa mana ịkwanyere m ugwu nkwanyere gị ugwu because ugwu awụ from naanị ofu onye ugwu kwesịrị ịpụta from the both sides like nwoke na nwanyị nwoke kwesịrị ịkwanye nwanyị ugwu nwanyị akwanyere nwoke ugwu ịghọtala ihe mma and ha bido taa ahụ ihe niile ga na-aga were were. O nwere nke ịchọ ka m buru ụzọ bido nke ndị nọ n'enyi na-eme enyi ka nke nugolo alụmdi na nwunye oke ndụmọdụ m ga-enyewe bụ n'ụwa anụ anyị nọ na ya unu n'anya unu abụ na Chukwu gọziri ụwa agọzi ọnya ka o ji wee kee nwoke kee nwaanyị wee mekwe sikaba n'ụwa di na nwunye kwe ghọtago so na Chukwu kwadoro alụmdi na nwunye na-abụ na ndị nọ n'anụ di na nwunye ana m enyewe ndụmọdụ ka ha were obi umeanị wee na-ebi n'ụwa maka na ụwa anụ anyị nọ na ya Chukwu hụrụ anyị n'anya ọ bụ na di na nwunye ebili n'udo babili n'udo ịma o soche n'ibe ga-eme n'udo ga-adụkwa n'ụwa also mana ọ bụ na ha anaghị ebi n'udo udo ama adịkwa n'ụwa also ghọtago so ndụmọdụ na-enyewe bụ ka ha ghọta onwe fa ka ha mara onwe fa onwe ajọ echiche ọbụla batara n'etiti be ka ha yọọ Chukwu ka onye we amamihe ka ha wee na-ebi n'udo na ọṅụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. ọ dị mma ezi oyi m ịfụgono ka anyị si wee gaa na nke taa ịnụgokwa ihe ndị mmadụ kwuru maka ndị na-alụ alụmdi na nwunye ndụmọdụ ọmalịcha ndụmọdụ ha nyechere onwekwe nke bara gị ntị onwekwe nke ị ga-eji wee mere ihe ngwa n'ezi anya na ya maka na si na uche onye adịghị njọ uche bụ agba onye ọbụla ka nke ya nke ọbụla dị gị mma iwere ya were tinye n'ihe ị na-eme ka o wee na-agazi ọfụma maka na nke a bụ ihe anyị ji wepụta ebe a taa cheta na aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ kpọọ m Adaọlaedo isi Mmiri TV ka esi ahụ iru m ka emesịa.